asị m ka m bịa m kọwara ụmụ ụwa na ịbịalite n'obodo na anyị nwere ndị buru ụzọ fụ mgba anya mgbanụ nche ga-ekwuru ka marụ ije ebu n'isi okwuru n'ugbo okwere obodo a ga-ebu ihe n'ala ya agbaghasị ihe anyị na-ekwu bụ anyị nwere ụmụ okorobịa abụọ nke Chukwu nke Chisom na-ebido aga m agbaghachi ihe o gwetara onye ahụ bifo anyị ekwu ma Ojukwu gwa ndị Igbo onye ewu biko cha Igbo kwenu kwezonu aha m bụ Ọbamba Ojukwu Iwuala abụ m onye Umunduba aga m emeri Chisom taa wụ taa a na-ahụ nna o ruola dị mfe ụka akparaba edejisi si Ojukwu ejikerela Chisom mgbanụ biko ejibo obi Chukwu ya oge gbanụ ndị Igbo onye ewu biko cha Igbo kwenu aha m Chisom ahụ m onye Abala anọ m na Owerri taa wụ taa aga m isi gị ha aga m ime gị nwanụ taa wụ taa a na-ahụ na ejiri gba efela o ruola n'omume Ojukwu gbalịa akwa ihe ijiri wuru Ojukwu Chisom ga-agbalị akwadobe ihe ijiri wuru Chisom ngwa tupu anyị ebido aga m achị nnụ a na-ahụ na ihe nnụ mụrụ ngwa Ojukwu na Chisom ji na ihe nnụ jiri wuru nwoke ngwa o setela refri otu abụọ anọ ije ọgwụ ojadị ọnwa ndị mmadụ gba na-ekwu anyị na-eme nke a maka na gịnị anyị ma nke a maka nke ọzọ ọsụ ọwụ mmadụ na ebe mmiri na ọ naghị eme mkpọtụ nwoke na-enweghị
ọ ga-eme ọrịa ka ọnya na-atọ ego wee karịsịa ma gị marata na ego akụrụ n'ụlọ na ọ na-aha n'ama biko hapụ ndị ahụ hapụ na hapụ na ihe owuwu kemgbe maka na gị ebe ebe ka a kapara abịachi anyị nke ejiri owuwu odogwu elu ihe ndị a na-akọ ka ị gaa n'ihu a ga-azọghachi gị azụ ọ ga-aka mma ka ị na-eme ihe na-emesi ike ka ndị ahụ chọrọ ka ị gaa n'ihu ndị hụrụ gị n'anya obiọma na-akpa ha oge ọbụla ọ ga-adị ka ọ ga-adị ihe enyere ha nye nke mbụ anyị elechala mgba achemche bụ onye meriri nso aga m iweli mma abụọ aka n'elu enweghị onye mbọta emecha agaghị ebiazi anyị ha ejiri hụrụ nwoke onweghị nke ndị Igbo na-agbakwa n'ala Igbo a na-enwekwa ebe aga m efu ọzọ tazi anyị ka ejiri hụrụ nwoke nke ewu kemgbe